Ndeewonụ ndị be anyị, daalụ na anyị na-enwetagasị akụkọ ma ọ bụ ajụjụ a na-ajụ na-asị sponsorship a na-eme a ga-emezikwa ya ma onye anwụrụ ghaa anwụ ya. A ga-enyekwa gị sponsorship mana ịchọzie ime postgraduate work permit, ọ bụ ebe ahụ ka nsogbu dịzi, unu aghọtago. So ịbịa ịgụ akwụkwọ na mba ọbụla enye gị ụmụ akwụkwọ ịkaba arụ stiki eni a na-alụ ya maka emechekwa ịchọzie ime postgraduate work permit afụzia na ịlụghali ya ọ bụkwa nsogbu, ọ bụ nsogbu. O nwee ike ama kwezi ka ime anything ma ọ renew ọbụla, unu aghọtago. So ị ga-eche erinu chezielu gị ịlụbazie lụghabazie awa mgbe ahụ ka ị ga-alụghabazie awa gị and erinu kwelu gị meelu gị postgraduate work permit 2 years ahụ. Many a times ọ na-afịakwa arụ asị gị chọba ọrụ a ga-enye gị contract, ị ga-alụsizi ọrụ ike mgbe ahụ ị nwezi ike kpaa ego nkụ ibulie na-aje bido biznes n'ụlọ ma ọ bụ iwezieli emekwa ụmụ jonjolo ka eji enwetezi akwụkwọ, unu aghọtago. Ije obodo oyibo adịrịzi. So ihe ị ga-eme bụ ị ga-arapụ ịlụsi ọrụ ike ma ị na-agụ akwụkwọ maka ọ ga-eme gị affect. Lụọ awa na-asị gị lụọ ya, ịlụcha awa na-asị gị lụọ, ọ bụ 20 ọ bụ 30, lụọ ya. Ịlụchazi anya mgbe a ga-enyezi gị postgraduate work permit, mgbe ahụ ka ị ga-alụzi awa n'ịchọ. Unu na-aghọta ya ụmụnne? Eji m n'aka na unu na-aghọta ya. Welu na-enye ọtụtụ ndị amara fabefa na-alụgha, ọ ya afịakwa arụ ụmụnne, ọ ga-afịa ezigbo arụ. Ya ka o ji dị mkpa ị na-abịa ịgụ akwụkwọ na mba ofesi ijide ezigbo ego ịbịa ifesi akwụkwọ ịgụba akwụkwọ ịgụchazie akwụkwọ enyezie gị postgraduate work permit ịlụsizie ọrụ ike. Mgbe ahụ ị ga-akpazi ego nkụ, ịkpa ego nkụ inwe ike isendị enyi ụlọ nakwuo ụlọ wele eje bido biznes ebe ahụ, nnukwute egozi ka ị ga-enweta mgbe ahụ. Ma ọ bụ ịchọrọ ịna ụlọ iwekwelizie ego ahụ wee mekwa ụmụ jonjolo ka a na-eme eji enwetezi nnukwute ikike. Ụkwụ si ga-esi gị ike n'ala, ụkwụ nnekwute ụkwụ ụmụnne, ọ dịrị izi agbacha gị ogbenye ihe a na-eme wee na-abụ ọganyala ọsị ka ọra. Ya bụ ịchọ ime ihe ị na-ajụkwa ajụjụ, onye ajụjụ ada efu ezi. Ndị jụkwa ajụjụ anyị azago unu ya, anyị ji n'aka na unu aghọtaghị. Ndewonu, o nwekwa ajụjụ ọzọ unu jụọ anyị ebe a, anyị ga-apụtakwa zaa unu ya. Unu afụ gị sponsorship kịta na mba eliza aka na-emekwa n'ụra, ọ na-azị eti ọ na-azị ewu ka o si ewu, ọ na-azị eti. So ọ bụrụ na ịlụghaga awa gị ị ga-achọbazi sponsorship ma ọ bụ ka m ghara iyi gị egwu. Ọ bụrụ na ịlụghaga awa gị jos chọbazia nnọọ sponsorship chọsibe ike na nke anwa ama mme ga affect. Ndewo.